Ǹdeèwonù, ùnù àbịala e. Anà m ànabàta unù nà ihe ọ̀mụ̀mụ ǹke taa, ebe anyị nà-èlebà anya n'okwu ndị bidoro nà F ya nà G. Nà ihe ọ̀mụ̀mụ anyị ǹke ọzọ gara àga, anyị lèrè anya n'okwu ndị bidoro nà D nà E. Ọ bụrụ nà ìlebe vidiyo ahụ̀, ọ gà-àdị mma kà ị gaa lee ya. If you have not watched those previous videos, it will be nice for you to watch them so that you will be able to follow up. Ngwa, ka anyị banye na ihe ọmụmụ anyị nke taa, okwu ndị bidoro na F ya na G. Okwu ndị bidoro na F. Nke mbụ, fee, fee, ya pụtara fly, to fly, fee. Ọzọ dịka ibe ya bụ efere. Ị ga-enweta F na mkpụrụ okwu efere. Efere pụtara plate. Fee, efere. O nwee ọzọ ị ga-echeta? Okwu Igbo ndị bidoro na F. Ị ga-enweta F na fee, that's to fly. Ị ga-enwetakwa ya na efere. I would like you to look around you and find out other words that have the F in them. Other Igbo words like fee na efere. Okwu ndị bidoro na G, G. Nke mbụ, gụọ, gụọ, that's to read, gụọ. Ọzọ, gaa maọbụ gawa, gaa maọbụ gawa, that is to go. When you are trying to tell somebody to go, you say gaa. Nke a bụ okwu ndị bidoro na G. Gụọ, to read. Gaa, go. Think about it. Ị ga-echetali okwu ndị ọzọ bidoro na G? O nwee nke uche gị na-agwa gị? Ngwa, tell us in the comment section. Gwa anyị na comment section okwu ndị ọzọ bidoro na G. Okwu Igbo ndị bidoro na G. Ngwa, ka anyị were okwu ndị a mee ahịrịokwu. Let's use these words in sentences. These words beginning with F and G. Let's use them in sentences. Anyị ga-eji okwu ndị bidoro na F wee mee ahịrịokwu. We are going to use words that have F in them to make sentences, simple sentences in Igbo. Ngwa, ka anyị nwaa ya, let us try them. Nke mbụ, fee, fee. To use them in a sentence, you can say, ọ na-efe n'elu, ọ na-efe n'elu, meaning it flies up or it flies in the sky. Ọ na-efe n'elu. We can say for efere, wetere m efere, wetere m efere, meaning bring me a plate, bring me a plate. You can say nye m efere, give me a plate. These are simple sentences you can use with words that have F in them. Ọ na-efe n'elu. Remember, the key word here is fee. Fee pụtara gịnị? Fly. Nke ọzọ bụ efere, efere, plate. Nye m efere, wetara m efere. Ngwa, Ka anyị gaa lee okwu ndị bidoro na G, otu anyị ga-esi ji ya mee ahịrịokwu. Ugbu a, anyị ga-eji okwu ndị bidoro na G wee mee ahịrịokwu n'Igbo. Nke mbụ, gụọ. I chetara ihe gụọ pụtara? Gụọ. Read. That's good. Ngwa, anyị ji ya mee ahịrịokwu, anyị nwere ike ịsị, gụọ akwụkwọ gị. Read your book. Gụọ akwụkwọ gị. Ọzọ, gaa. Do you remember what I said gaa means? I chetara ihe gaa pụtara? Gaa means go. Great. Gaa, go. Anyị chọrọ iji gaa mee ahịrịokwu. Ị nwere ike ịsị, gaa rie nri. Gaa rie nri. Go and eat. Gaa rie nri. Ị nwere ike ịsị, gaa wetere m efere. Do you remember the sentence we made with efere, plate? Now, you can say, gaa wetere m efere. Go and bring me a plate. Ngwa, achọrọ m ka ị nwaa ya. Were mkpụrụ okwu ndị a gwa m okwu ndị ha okwu ndị bidoro na ha. Were okwu ndị ahụ ị chọtara were mee ahịrịokwu. Find more words that begin with F and G and use those words that you find to make simple sentences in Igbo. Ị ga-emeli ya? Ọ ga-adị m mma ka m nụ ihe ị nwere ikwu na comment section. All right, I would like to hear your thoughts in the comment section. Has this video been helpful to you? If it has been helpful, I would like you to like and share with everyone who you think would need to learn these things. Don't forget to subscribe and share. Echefukwala ibinye aka na subscription button. Ọ bụrụ na ị na-amụta otu ihe maọbụ abụọ n'ime ihe anyị na-akụzi, ọ ga-adị mma ka ị share ya ya with ndị enyi gị na ụmụnne gị. Gbasaa ozi a ka o ruo onye ọbụla kwesịrị ịmụta Igbo. Ngwanụ, ka ọ dị mgbe ọzọ. Ndewonụ.